bata na ya, anyị anya kwuo meru arụ. Ọlụ udo ọlụ ahụ ọlụjechicha ụlọ ahụ ọchọkwu ya 5 story ya dị onye onwere nsogbu. Obu ewee bu obu anwụ a na obu anwụ eji ama atụ ọnya ahụ ka ọ na-akwado elu m ka e were ya bụ obu na-ama atụ. Okay, anọdụ na site achọ ebidoro m ndị ọkara one peg, ana m ekwu gote. Ee, ebe ọ na-adị mma. Ee, Ghanaian. Echịkọta ajọ mmụọ ma ajọ mmadụ si n'ezi a nke gaji rie nne n'anya nka iri ọtọ na ogbe na-ezu ezu. Ee, etuo m unu aba n'obu n'obu ndị ọlụ nnọnụ. Ehe, ndị ndị ehe, ndị ndị ugwu nnọnụ, ndị ugwu nnọnụ. Ọ Plateau ka ọ Taraba duka nkwụ Taraba kwuo otu Adama. Chukwu ee, Adama. elu ụmụazị ya aka ma lụchaa ọlụ ee, n'udo na ọṅụ Alụta nwere nke onye anyị. merụ arụ ma ndị ugwu ma ndị Igbo nọ n'ịka ee na Yoruba nwere onye merụ arụ, biko, ma ndị ọcha, biko nụ. Ee, injinia ya alụ ọrụ nke a o buga na-atụ ya ụtọ mgbeletekwa eri ome aka na pocket na iri ịma na okenye ka m Oh, Ivan. okenye ka m Na so. anaghị enye. We are attending concert team. About to do setting out for your Egbe na Mma na Egbe na Mma Plaza. Obi has been already executed. As you can see, the foundation is equally lying in state. So today we commence on setting out for a block of six bedrooms plaza. So that is that. Thank you. You're welcome, engineer. Daalụ, sir. Onye si na anyị ama na onye ahụ ama nọ. Ise. Ee, biko, onye ọbụla were aba a na-etinye n'aba n'obu n'obu ọ ya adụla onye nwoke mmadụ nwaanyị ma ụmụ nwaanyị nọ nka mbanụ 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 Ije. mbanụ mbanụ. Ije. Ọ ya adụla anyị mma o. Ise. Onye mụọ nwoke ndụ, onye mụọ nwaanyị ndụ. Ise. Ee, mana nwoke kakwa mkpa maka na anyị ma na ọ nwoke nwe ngwuru. Nne ka ọ bụ. Ekwuchie. Ọ dị n'ọgbọ ka isi kwuo. Ọkaka nwa dibịa. Na-alụrụ nne. N'ọka niile. Nsogbu adịla. Ịgọ ka ole. Ee, ọ ya adụrụ ụmụ okpu na mma o. Ọ ya adụrụ ọka niile na mma o. Ise. Ọ ya adụrụ Taraba o. Ise. Dụrụ Plateau o. Ise. Bụrụ ndụ ọbụla. Kedu injinia onye ebe ka ịbụ? Ha Abagana bụ n'ebe anyị. Ee, ọ ya dụrụ Abagana mma. Ise. Ee, anyị na-aba na-anụgharị nwaanyị a na-emeghere ibe niile o. Anyị ncha bụ obu obodo ma Enugwu Ukwu anyị niile bụ obu obodo. Nne. Ọka amaka kweni na ọka amaka. Ọka amaka. Ọka enwere atụ. O nwere atụ n'obodo niile. Ịgọ ka ole. Eze ngene. Ekwuela ize. Ọbọ solu na ọbọ. Ise. Ise. Ọjị dị ibe ọjị ewere ọjị ọgaranya ewere ọnya ka m ji n'aka ele anwụ m ji ebe a ngwacha anya anyị tacha anya anya tata ndụ tata ibe akụ akụ onye nwere ego nwee ego. Ise. Ehe, onwe ego bụ ikwụba aka ọtọ ego abataba ma ịgba aka ngọ ọ batagata ọgba aka ngọ mana ikwụba aka ọtọ wee na-achụnya bụ ego ọbalị gị uru. Ise. Ee. Ọ dị n'ọgọ. Ee, iwe wene na nke mmadụ inwe ego Chukwu ekwene ka iwe we anyị na nke mmadụ. Ee, anyị ya agụrụ zuru anyị taa anya anyị atata iwe akụ akụ iwe nwe nwe nnene ndụ nnene ego. Ee, ndụ mmadụ niile o. Ise. Ewa. Michael Okeke. Ewa! Biko, aja na ọka dị 10, aja na ọka anwụ dị 10. Ghata ile ọjị, ghatakwa n'ile mmadụ. Ise. Ise. Ngwa, ọzọ Igbo bịazie na n'ebe ọjị. Ọ dị mma, gawa n'ihu. Erugo ọkwa na ọdụ mma. Ee, ịma na anyị emekwe m Nke ahụ dị iche. anyị emekwekwanu m nụ. Nke ahụ adụghị adụ. Nke ahụ adụghị adụ. O nwere ebe ọ Emekwe m ego, ego ya adụ n'ọjị. bara. Gawa n'iru, na-aga n'iru. Ọkaka nwa dibịa. Eso. Ya nazili aka ya nwa bata. Maazị nke ruru Nazelia, Nazelia. Nke dị narị tu nke dị ọwa taa, ọkwa. mana o nwere ebe nchọ ka ọ ba ọba ntụgharị nsori ọzọ ndị ka mma. Na-emekwa ihe ị na-eme. Oge na-awa bụ ọjị na iwe a na-eche bụ ịbịa kwuo ezi iwe, iwe kwuo iwere ọjị na Awali ozi ọjị nke ọzọ. awali azụ ọjị na Awali ọjị. ataba ọjị. Tụọ mmanya, ị ga-atụsị mmanya. Ee, mgbe ahụ were mmanya tụọ mmanya. Ọ bụ ịtụgo onye nke ọjị nke ọzọ. Ọkakawa dibịa. Ka atụgo m ile ọjị ọịla. Ọkakawa Ee, dibịa. anọ nya. Anyị kelere tata. Ọchukwu. Enwere ike iji obere ajụ ihe ị na-eme n'ụbọchị taa? Ọ ra m jụọ m Ọkanara nzara. anyị ọfọ ịgọrọ anyị. Si ọfọ ịgọrọ ka amalika na iji agọrọ anyị ọfọ. Ee, ibe anyị ji agọrọ unu ọbọ bụ m arụ ọkụ eme na onye ọbụla, Ise. maka ọ arụ ọkụ bụ ọya na-ekwu onye fụga tụọ ego ka ọ tụta ego Ise. n'odo n'igwugwu, ọtụtụ ego ka o bido n'oge, ee, lụọ ụlọ, ọlụcha ụlọ, ọ lụọ nwaanyị, ọlụcha nwaanyị, ọmụta nwa, zụba nwa ya. Onye azụ ide nwa ya zụchichichicha nwa ya zụrụ ya. Ise. Nwa ya abụghị azụzụ ọzụrụ obodo niile maka Nne ka ọ bụ. na ụmụnna. Ise ọdụ Ee. n'ọbọ. Wee sie na amoosu arabụ unu anya, amagba arabụ unu anya, onye ajọ ọgwụ arabụ unu anya. Ee, onye gwọrọ ajọ ọgwụ ya bụ n'unu, onye riri amoosu na amagba ya bụ n'unu o. Ise. Ka unu wee kụta nne n'ego, wee onye ọbụla analụ obe nna ya ka ọ lụọ, ma ndụ Hausa ma ndị Igbo, ka ọ lụọ nne n'ụlọ. Ise. A na-eti mkpu na-asụ na ọkwa mgbe ya ji ọka ya kpatara ego ọ ibe anyị chọrọ. Ise. Ee, na Onye anara nke ya na onye anaba onye anaba ndụ ya ya na onye abọ ma onye akpakwana ndụ mmadụ aka na ndụ bụ isi akụ. Ise. Ọkwa nne. Nne ka ọ bụ. Ọ dị ama ama ndị emeni. N'ụbọchị tata. Tata bụ abụ. Ee, taba abọ. Kedu iji egberete na anụ ebe? Kedu ihe ibe ji ibe? gbalịta bụ na-achọ ibu nwa m ya eme foundation unu ya tata. Ọ ya eme foundation unu ya tata ya ka m ji gbelete wee si ka m gwafuli ọjị ọnya bụ ọjị ka m gwago iwe ewere ya. Atụ ikwuo mba mmịa ọjị bụ ndị ichie nwe ndị ichie ma mmadụ ya atị ya. Ọ ndị ichie nọ n'obodo ya etinye aka ewee lụchaa ụlọ n'odo n'igwu. Ise. Ise. Penti ya, kụọ pan, mee ibe niile mbata na ya jegherie jegherie jegherie. Aa, onye ọbụla abụ m mbụ, onye ọbụla enwebe aṅụrị, ewee bidozie shibe ibe gbaghebie anyị agbaghe ya agbaghe. Nnukwu mgbaghe. Ada ama ama ewuru ya. Ee, ọ ezigbo nna na-amụta ezigbo nwa. Eziokwu. Ọ uche bụ mmadụ. Uche a na-eche eche, akọ na uche ọnya bụ mmadụ. Ee, ọ bụrụ nzuzu bụ mmadụ, ọ uche. Ee, onye abakwana n'okwu na ụka ahụ, ọ na-erikwa ego. Onye ọbụla okwu na ụka abịa n'arịa ọ ibe anyị kwuru so inwe ajụjụ ọzọ ị jụọ m. Daalụ nne, anyị kelere gị ọka ọma na. Ọ Kedu ekpere ya ekpe n'isi ya bụ nwa gị bụ ọbọ mma Chibuzo? agọ n'isi Chibuzo bụ ọbọ odo n'igwugwu. Ise. Ee, ọbọ ka anyị na-agọli ya tata, ọbọ wee si ibe niile dị n'ume okpu na-enye aka bịa nyeri ya aka ka o wee Ka o wee nwee lụọ iwe ọ chọrọ. Ee, ọbọ ka anyị na-agọ, ọbọ ka ide ji awa ana. Eziokwu. Ma nwoke ji ọbọ, nwaanyị ji ọbọ, ọbọ maala onye ji eni. Eziokwu. Ọbọ bụ odo n'igwugwu. Onye Igbo wee ite ọbọ, ọsị ndụ nwoke, ndụ nwaanyị, ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị. Onye Igbo nnene, onye Igbo wee too ọbọ, ọsị ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị. Ee, ibe akụ akụ, ibe enwe enwe, na ọ ya adụ nwoke mma, dụrụ nwaanyị mma. Nnene onye Igbo anaghị ewu iwo. So na ele anyị nọba, onye ewekwe n'iwo na ibu ibe ya adụcha mma. Onye nwere taa ya enwe echi. Ise. And onye ahụ nwe enyi, o welie mebe ibe ọ chọrọ imebe nna ya, dozibe ebie. Ise. Ee, enyebeli ndị mmadụ aka. Ee, m wee sị na ọ ya adụ nwoke mma, dụ nwaanyị mma o. Ise. Ị ka nwere ajụjụ ọzọ? Darịrị nne. Ehe. Ekene gị ka ịgọ ka ọle. Ọnne. Darị na ya ekene gị. Ọchukwu. Tie m mmanya. Ọzọ gene darụ. Jee banye, jee- jee nọ- jee- jee nọ- Ndị kịta, ee, egbe na mma eji egbu ndị iro. Ndị ọzọ Igbo ndụ ka ji ọfọ arụrụ na ekelere gị. Anyị afụgo ekpere nna gị kpere gị n'ụbọchị taa. Anyị kwuru na ọ ya agazi. Ise. Ee. Wele jide nke, ee, ngwa jide ya. Ee, biko eje na ọka iri ka ọdụ na-enye ka unu ṅụọ wee nyere nwa a aka. Ise. Arụ ya adị ya mma, o wee lụchacha bie, gbagha enye onye bata ọ na-eri iwe. Ise. Ee, onye gaji bata, anyị anaghị ajọ njọ. Ee, ọ na-eri iwe. Ee, onye ajọ obu abịa na ndụ ajọ obu anaghị aga n'iru, wee sị na ọ ya adụrụ anyị na mma o. Ise. Ọkaka nwa dibe. Ee. Ịgọ ka ole. Ịgọ ka ole. Ee, ngene anyị, ngene akpaka. Ee, ọkụkọ ọcha yọrọ mma, biko ngene akpaka, biko. Ee, ibe anyị na-ayọ udude, ee, akpụrụka anyị si unu bịaba n'ọlụ ka a na-akwado mbido nke a. Ngene ata rigotebeni udude na-abịanị. Ee, unu nyeli nwa bụ Chibuzo ọzọ Igbo ndụ. Ee, o ji egbe na mma achụ achụ Egbe na mma eji egbu ndị ilo. E, akaloghori. Ee. Nne. Biko, ọnya ka anyị nọ tata, unu abụnụ na ndụ kwuruche na anyị na-enwe aṅụrị. Ee, ee, Arinzechukwu ọrụ onye arụ dị mma, oje nke a na-alụ ọrụ. Eziokwu. Onye arụ adụrụ ama nara eje nke a na-alụ ọrụ. Uwe si na arụ ya adụchacha ụmụazị niile. Ise. Ee, ma injinia a mmenene n'aka ọlụ ọkwa na ya. So nke a ọka ọka bụ mma, nke bụ ikwe, nke ikwe, nke ndị ude na ikwe, ọ ikwe, ikwe na-abado ụlọ. Bịakwa ka ị Ala ahụ ya, iju ọba ọtụtụ pila, ọ bụrụ na ọ ikwe. Ee, ọ ikwe. Wee sị na ọ ya dụrụ nwoke mma, dụrụ nwaanyị mma. Biko nọ. Ọtọ ka enye ebukwene. Ọ sị na nke bụ ikwe ka ị dara. Iburu ikwe ka ịdị ọcha, iji ya iji ya chinye. Ọzọ si na pila na ikwe. Mkpụrụ bụ pila. Ee, na-asụ Igbo, ọ ikwe. Ikwe. Ọ dị iburu ikwe na iburu ikwe na. Ee. So ọnya na-apado ụlọ, wee sị na ihe alụ ụlọ lụchacha anya arụ adịghị mma. Nwoke gata nke a lagha udo n'anya ya na chie. Ise. Ee, Onye tili ya aka ya na chie. Ọ, ị na-alụ ibe ị na-alụ eluchicha, were ego ilu obe nna gị lụwa nke gị. Ihe m na-ekwu. Ee, lụwa nke gị. Egbe na mma. Ee, ee, Chibu nwa m, chetakwa na anyị bakwara nkata moto ibere na ọkpa ka m ji ejezu n'ogbu ogo. Mgbachi a na-eme offload. Ihe ego moto nso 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 okwe. Ee, moto ahụ ihe egote ka eji ya aga na nka nchọzụ apaje m nje ehe. Ee, ma nne gị, ee, ee, nwaanyị nwaanyị inyi ọ inyi ka m lụta m inyi ka m lụta nwaanyị a ebiri ya ụmụagụ inyi mgbe na-agọli ọbọ.